chala nwoke na-egwu onye ọ na-akọrọ ụmụnne n'urugo ka ọ na-eruo ga-abịa n'ụbụ ụzọ makporo azụ onye aka anyị ji wee bịa ike ji wee mesi ike ji ka anyị bụrụ egwu nabakwa anyị ihe ejekwa awọ na-abịa abịa anyị ga-eme nke ka mmụọ ma wụ niile anyị isi osisi wụrụ anyị na-atụ mkwensi egbe n'igwe tijie ya ọmawụ niile anyị ekenekwa ada na-emere anyị ibe anyị ji eje mba ọmawụ diketete kenekwere m ekene ibe na-emere ihe ma chi na-ejikwo anyị ya anabakwa n'oge ezumezu erugokwe afa mba Ifeanyị Nwafọ ife ji wee maa mba akwụdola eze abụ m onye akpụji ogu Orumba South Local Government na Anambra steeti ya. Well, obi dị m ụtọ maka na ịma na ife a na-eme bụ ericha afụ ọrụ ịghọtago. So this time oriri anụnwa oriri a na-eme n'ọkọchị, so the thing culture ka ọ tradition gbasara obodo anyị na iwe ịkọ ihe ubi ọfụ. Ife ahụ ịgbasara ụwa oziọma ọrụ akụkọ ifo ịkọwakwara ndị mmadụ maka ihe gbasara omenala a na-akpọ ya Ima Mbem n'onu Igbo. So ọ ịkọwara ndị mmadụ omenala ịbịakwa ị na-akpọ onwe mmụọ dị n'obodo gị ịma afịa ịkpọkwa ya na-adị ya na detin were na-enyekwara obodo gị aka. Ndị igwe na like ya, ndị obodo dị iche iche nwechara distin. Mgbe dinta ji amụta ọkpa n'ụra chi ofụfọ, o siri nwata jide nkapụ ga-enyekwu ya mmiri ọ ga-eji kwọkwa aka. Nerukwe n'anya n'obodo niile dị iche iche, ọgba aghara juru n'ebe niile. Anyị na-asị Chineke nye anyị nke anyị ga-emenwu nke ya eri anyị gbakwa ezi ezi. Ujari ka oke na ndụ unu ga-adị. Osisi wuru unu na-atụ mkpesa egbe n'igwe tiju ọmahụ niile. Amadi isi unu n'igwe ndụ wụrụkwanụ nke igwe fọdụ ma gị oyigbo ọgbọmụ. Igwe mụ na gị bụ odogwu nna. Nwoke n'ọfịda ji eme ọnụ. Nwoke ọma n'ịga dị ka echi na-eche dị agwụ agwụ. Na mụ na gị ezukọgo na Kaduna mgbe ị mere m ọgọ mgbe were ọgọ nara ube m. N'igwe na-asị m ndị nze n'ọzọ ndị igwe onye mara obe ya mezigbo obodo ya ọgba aghara adịchakwa ebe niile. Ezinụlọ udodokwa onye ndidi nọ ya n'ọmawụ niile. Anyị mechaa ike ji nke afọ ọzọ ya aka mmụọ ọmawụ niile. Ọkpọ nọ n'ugwu ga-agbata mmiri, nke nọ na ndịda agbata mmiri ọma chaa chọọ wuru eziokwu igbo hazuru mee. N'igbo na-ekele gị ngọnị na n'ugbo ọnụmọ ma chi mgbele ejigokwe. Na-ekele m ndị jere ije m ọnụ kelere ba. Prọfesọ nọ n'ugwu kele ọnụ ezugoro gị. Prọfesọ nọ na ndịda ekele ezugoro ụmụ na anụgbo. Prezidente na jere ije m ọnụ anyị ekele unu ngọnụ na anụgokwe. Ndị yutu, ndị vigilanti, ndị anyị ji eme odogwu ọmawụ niile. Nana maka unu na-eke n'akọ n'ọrịa n'akọ na awọ n'akpọkwa na nkwọ. Nsi ụmụ nwaanyị ọ mụtakwara nwa nkapị ya kapịakwa ya ọnụ, ọ mụtara nwa mgbe dụkwa ya ọdụ na anụkwa. Ụmụaka anyị ise metakwa ibe na-eme anyị ihe ọmawụ niile. Anyị bụrụ ụzọ anyị edupụ nwatakịrị si ya chọrọ okwu jebe, mgbe o ya achọta ya nata anyị ewere polisi chụọ ya n'ezi, anyị ewere kọtụma wee chụọ ya. Anyị ife onye si na ise anyị na-arụ aja ya wee hụ nke chụọ. Ụjari ụmụ nwaanyị ori ihe. Ndị ụmụ nwaanyị na-asị n'ụlọ ga-adụ ka echi n'oche dị agwụ na agwụ. Nke ọbụla unu ga-afọ aga akọ na kwụ n'ọmawụ niile. Onye mụtara nwa na-enye nsogbu kpọke n'ihe dụka ya ọdụ ka ọ nataba. Okwu n'ụka dụ anyị wee bịa okwu ya adọkwa anyị ma na emebikwa ekpe ma mebikwa mmọnwụ. Ikpe itigbe n'iti nwa na-atụ ya egwu na ọ bụ ya mụrụ ya mụ. Ọkpụrụ eche onye setọ na ọ bụ nwa ya mmiri ndị nze n'ọzọ na-ekele m unu ngọnụ na ndị onowu ekele. Ndị onowu bụ ekele ọnụ ochi na-enye nwa. N'ọkwa Chukwu na-enye nwa, Chukwu na-enye nwa. Chukwu na-enye na-ekele gị ekele ọnụ. Ọkwa gị ke n'ụlọ na-ebusi gị n'odo obu anya ma jide oburu na-edozi ọma dị ire dịka pepe. Ihe dị gị mma dị gbachi gị mma. Lekwa egwu na-ekwe igwe.
the packers and the pending on the road. Which open only make I have one room by one. Let the member by not as I dedicated. Can Ndi Ajalli and also. If you don't know you, the power teacher is a matter. I put I should have I put up by another. It's a make a man now will be now. Because the Parabiaka, eh? My German promoter does that. I am an India, I am a Goniga, Kerigon and Kumakia. I am a mega dimma. The Marine Water here. When I'm over here, or dimma. Who never dig in a bar, even in a bar. And I had a better home. Because in the guitar, Adama or Takago, or Takago, or Motu, and Yabasena, or Takago.